camera now. Eh? I will block you, and you people think I'm joking here? Good evening, sir. You think I'm joking here? No, sir. Good evening. Otele no ko nwa si Jigawa State biangat for interview. Otele kwara hunde amuru na Jigawa. Ibranga bia jibe egwu here. Sorry, sir. Sorry, sir. Think I'm joking here? No, sir. No, sir. Owara ya bage. No, sir. Sorry, sir. Come on, remove that your hand from your mouth to Chineke Abagoko. La here no, Good evening, sir. akwara boy shaggy now. Remove that your hand there. Good evening, sir. Braga bia jibe egwu here for what? Sorry, sir. Each house is on there and they wepa alo no elusile no. You don't to Chabia, don't to me, don't to me, don't to Chabia. Don't to me the tight, don't to me, don't to me. Oh, la la, oh. Wait to Akagan, the Wakagan straight. Third no. But I couldn't reverse it. Take a room bumbe. Huh? Sir? But the lake you couldn't bumbe. Huh? Oh, to Chineke shi nye mu nke mu. Ah. Yes, sir. Le Maya front. Le Maya front. Le Wanya front turn on Le Maya front. They didn't carry toilet. Sir? Ijeji aba na toilet. Onye ole? Ihe no gị na-azụ ijeji aba toilet ke chuma m ihe na ole. Enu na-eji m aga toilet no. Inwe custard pet na-eji etukume. Mba, anu m eti ike n'ime toilet, ewe m bucket m na-use. M nọ school, m na-use bucket. Ele bucket nshego. Ọ nọ nga. Ele ya. M wete ya. Lee ya ebe a. Okay, bịa ga eduro n'imi anyụ anshi. Yes, sir. Flush is there na toilet. Yes, sir. Ọ nọ n'ime room ahụ ị nọ. Mba, bedroom ga wete ya. Loti na-eche duru na ya. Nna nọrọ n'ọdụ nọ. Ike gị na-abata dị ya. Yes, sir. Demekọrị bucket ya. Sir? Demi ya n'ala dị ya. Mee ka nyụ anshi na. Lelo otu. Gị nụrụ taa anyụ anshi. Yes, sir. Enyocha gị mburu ya wee ga n'ime toilet. Yes, sir. Taya mmiri. Yes, sir. So telega anọbe n'elu toilet mgbe ọ na bucket. Oh, no, my mom ka m na-use the toilet anyị. Anyị na-use the toilet na school. Okay. Ị ga-ejikwa bucket asa ahụ? Mba o, ebe m bucket m ji asa ahụ. Yes, sir. Bilienu dia, chọrọ ịnyụ nshi ọdọ. Bilienu dia. Chọrọ ịnyụ nshi ọdọ ugbu a. Ka deme the bucket. Okay. Deme, hey. Bịa. Deme ya n'akụkụ gị dị ya mmecha gị interview ụmụ nwoke mara sọ ihe iji anyụ anshi. Deme ya na-azọ gị. Were phone gị.
Therefore, 24. The way who got straight. Obanje, the way who got straight. The way who is straight, the way who is straight. We the phone at you. Otele. Get go. Industrial chemistry. What is in industrial chemistry? Ma'am, I be school this week. Sir, I lot this week 100 level Canberra. About 100 level. Yes, sir. The show nature have walk a very equal basco. I'm no name business. Massic, I'm late jam basco. You make a business, get sick, jam basco. Yes, sir. Ijakagas go on. No, my parents. I'm a makeup artist. Makeup artist ever. So, get nearly audience in Choro na my place. So, Choro basi school. All my parents is come na school. Again, and which audience? Huh? Again, and which audience? Like, ebe my parents, hamana mega makeup nga. I have customers and clients there already. Choose what? It's a real ludic at a school. Sir. Okay, then I'll tell you one school now. I will work out, but another manage school fees. Sky buy because I told me to interview work up Magana. Get the other number, gave a stress where say I will get school fees, yes, what I get textbook. Get para list school, I will graduate pay here. Oh no, yeah, continue be my parents if he wants to, fine. But if he doesn't want, my parents can still do it for me, sir. I have problem now, mess up here. It's what here now. Have that get my problem with you now. Ndo. Pranga best from Beke. Ndo. Course you choose rego industrial chemistry. We keep browse ya. Man, I had course on aqua before lecturer about tagging a class. Ndo. Pranga best from Beke. Can we try? Ndo, sir. Oyanya kissing now. Amamo. I'm a palam laying there here, no. Lepling or pattern honey jab by one yen. When I hang back. Cap or a little, I'm a palam lay hanya or pattern honey jab to my inky. Okay, sir. And you will get sign now. You want me pound on a take and there, the highway no on a TikTok here. Bunda plan TikTok here. It's here now. Get hand to my hammer and a cutlass sign. 80 billion, can him brag. Okay, sir. Bob left life and young whole life. I couldn't him brag now. Yes, sir. So I can go to Ticket Rogi. Okay. Just ever. On a back kitchen, your mamma gets mumba. Okay, yes, sir. Cababa shop get and got paper call kitchen, your mamma. Sorry, sir. Ndo. But I bucket and sugar naka. They are closer. Okay. Matakro to trolling. Go shine your mamma. I'll get Bapuria Jackie Abapu. O Jackie Abapu, antibiotics Abapu. Open up with your bawala no telegimbo. Yo. Mba. Chenkov will telegin, can I not cake baby? Or wapula. Yole. Chenkova, Otele, Chenkova, I want to get Chenkova and I don't know Otele, Nakoko. Nakoko, wine. Nkego Pola, Okofule. Mba. Okofube. Yes, sir. Rintus room, can I take a bob on me, not the energy bob.
no ni mi be wo no no mi ke go wala Mba. okay me be mpu e kwe ma the place mpu Ama ebe o ama. good or the clutch plate ya can e ma ni shi Very well, sir. Ofuma. wono ya agro gburu le no lo no No, sir. e ga gidle no so nwoke emege Go. yeah Go plenty times. Mgbe ọbụla. okay mgbe ọbụla e bala mamara na ahụ gị mbụ Mba. ije anọ na nrọ eri ọrụ No, sir. enwene nwaanyị gị na ya megidere megide problem ya pụta mego taa Ọnwa na-eme ha. desi ya gosi m it's okay afan nwa bi nke nwụrụ anwụ pranga bịa faka bụ ihu ara ga aka ụta na ga aka gasa emetara ga aka ma ga gbakasị ọnụ ga agbakasị ọnụ lewa anya ihe look here kparịrị ga amụ n'Otele ga relax aja kasịa ị gakwara ga gwa mmaga afụta immediately atwa onye eriri lee enyewele hụ gị kissing mena egwu ga amụ na ị gakwa gwa mmaga asan n'ebe ọ dị iche ndị na-eme diet onye eriri very soon na aga hafụ ihe mụrụ sọ makeup artist na ga-ewe diet na school nwa bingo akụkwala ihe asị gị gụọ akụkwala ihe asị gị gụọ ekwu otu isi gara aga kekalatacha ọnụ simbi goes to university Ọnwa ji aka m. Them you. Ndo. Them you. But the guy tagage nyuro. Yes, sir. Tell me so one one person trage le hiji matazie na enyola. Ke hiji matase enyola. Ebe niile bịa ihe a. Ele hiji matase enyola se be di na bira megana. Mbịa na ma bịa ya wa bịakwa. Ele hiji matase enyola ebe owo onye mbụ trage. Ebe ni na bira megana. Ma dissatisfied ma nyo ya wa anyu onye ọwụla. No English anon. Ebe ni na bira megana, obira megana, obira tiwe ka nkata. Everywhere bira mewa gene. We he na ebe ni na ahụ bira bịa me. Ebe ni na bira megana. Bịa gwo mmiri nyokashia. Bịa gwo mmiri ngando. Onye gbatara dị mmiri ọ dị boy ka ọ gị. Ọ bụ ụzọ wụrụ mma before ya wụrụ ya wa. Ke gbatara mmiri ọwụ. Anya. Ele onye ebe ni na bịa gwo mmiri. Ele onye gbatara mmiri ọwụ, mmiri aba mmiri ọjụ ụzọ kalụ gbapụrụ ka ọwụ mmiri gota. Gịnị mmiri gịnị dị ihe ọwụ? Mmiri si na ahụ bishop ịma ihe m na-ekwu na ịma ihe m na-ekwu. Mmiri si na wicha ahụ. Mmiri si na wicha ahụ. M chebe sa na ndị otu onye tara gị mmiri agbawala ugbu a. Ebe ama mere gị esi mmiri si na ahụ. Akụwa ahụ gị blad Otele gị bịa agwa m sị mmiri wichi mmiri si gị na ahụ. Ebe asụ ma karị ga Chineke asị gị tem nye Chineke agbaghị ọkọ. Mmiri si gị na ahụ ọ gị nwa water board ndị ihe a mmiri si gị na ahụ. Bere na bịa gwuo mmiri. Gwuo mmiri ọ ga-abụ onye ọzọ batazie nga ahụ na ya ma ewe ụkwụ na pịwa trasị ya apịma. Onye ọzọ bịazie ebe ịlụ gị na ya apịma trasị ya apịma ebe niile egwuwe mmiri. Akụwa ahụ gị blada placenta Otele gị bịa nga bịa asha agaghị ya agụọ mmiri. Ema ahụ ma enyụrụ bọta ebe niile bịa gwuo mmiri. Ma bingo. Gwakwa mma gị sị ebe niile egwuwe mmiri o.
Wakwea, Oga Pamana that boy mpa. Bokwa mmage, ya na mmage kadenu, bokwa yo tishi gwe na nke onde merega kotwa, roroga aka. Wakwea sebe ni nebu emiri, disi nwa bingo anonga. Pashe pocket of ma, pashe of ma. Onyon shina pocket. Nwa bo bia baga mamre, cheso we beni nebu emiri. Mamre, blood Otele bafu la bafu. Genotype okay? AA. Blood group okay? O positive. I have one number okay? 090 35 36 70 52. Maybe should I watch him? Abia State. Genotype okay? A. Lanya, bia ne. Onya akpọrọ gị now. Listen, bia ne. Lanya, onya akpọrọ gị now. Kpọrọ gị now. Ịkpọrọ nọmba block ya. Akwa ime ihe mbụra gị na. Mmadụ kpọrọ m ugbu a. Akwa ịma na ihe a mere ebe a gaba na social media dị nga n'iru. Yes, sir.